Edemede maka onwe m. Ndewo ndị be anyị. Aha m bụ Ipere. Tata aga m akụzi otu esi ede maka ma kọwaa onwe gị. If you're new to my channel, I'd like for you to subscribe, like, and share this video. We're about to start right now, but remember, I am going to use fictitious names. So these names are no real persons, and the stories are no real stories, okay? I'd like you to substitute these names and other information with yours when you want to speak or write about yourself. Ndewonu. Aha m bụ Udo Ibe. Abụ m onye Ebonyi. Amụrụ m n'Aba mana etoro m n'Enugu. Ana m agụ akwụkwọ n'Enugu. Ana m agụ gredi nke 9. Ụbọchị ọmụmụ m bụ abalị mbụ n'ime ọnwa nke 5 n'afọ 2005. Adị m afọ 14. Ana m eji oji. Etoro m ogologo. Amaghị m agba bọọlụ, mana ọ na-amasị m ikiri ya n'onyonyo. Ama m agba egwu ma na-agbakwa ọsọ. Ọ na-amasị m iri ji, osikapa na ogede. Ahụrụ m onwe m n'anya n'ihi na abụ m ezigbo nwata. We have come to the end of today's video. I hope you enjoyed it. I'd like you to write in the comment below any topic you would like me to discuss in Igbo. Okay? Komesia.